Ọ bụ oge igosipụta nnukwu omenala eji wee mara ndị Ọka nakwa nnukwute mmemme wuru ewu n'oge mmemme ichi ọzọ Ọka title nke Chief Chukwuka Ekwunife chiri n'Ezinatọ Ifite Ọka dịka ndị ezinụlọ ndị enyi nakwa nne chere ihe ezi echiche bịara wee sonyere ya iji wee ṅụrịa maka ya bụ mbuni ebunere ya. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudi gakwara mmemme ahụ ma weta akụkọ a n'aha ABS. Ya na ulu ọbala ichi ọzọ otu onye ọzọ bụ ọzọ Obi Otije Modelim onye bụkwa onye ndu obodo kọwara na ịbanye na otu ọzọ bụ maka onye lugolo n'isi ọlụ ya bụkwara onye nwere ego nwere ugwu n'obodo ya nke Chief Ekwunife bụ onye enechegoro bụrụ onye tozuru etozu ịbata na otu ọzọ Ọka ka ọ gachagoro njem niile gbasara ichi ọzọ Ọka. Ọzọ Otije Modelim kwụsịrị ike na usoro eji aba na otu ọzọ Ọka bụ ife adịrọ mfe nke bụ ime ka ndụ na-echi echichi ahụ bụrụ ndụ nwere ugwu nke ọ kọwakwara na ịba na otu ọzọ Ọka abụrụ ịgwọ ọgwụ ma kwupụtakwa obi ya na ebe ọzọ Ekwunife nọ ma gwakwa ya ka ọ na-eme ọfụma dịka nnukwu mmadụ n'Ọka. Na oge ọ gwara ndị nta akụkọ ABS okwu ka echichara ya ọzọ nke gụnyere inye ya ngwu ọzọ, inye ya akụpe, ịgbanye ya uwulu ọzọ yanakwa okpu ọzọ na ihe ndị ọzọ. Ọzọ Ekwunife nke aha ọzọ ya bụ Nwa Chinamaraoji kwupụtara obi aṅụrị ya dịka ịbanye na otu ọzọ Ọka nke o kwuru na ọ bụrụ obere ihe nke aha ọzọ ya pụtara onye Chukwu na-emere amara na ndụ ya. Nwunye ya bụ Ojiefi Angel Ekwunife kenere Chukwu dịka di ya si wee chi ọzọ na obodo Ọka nke o kenekwere di ya dịka o si bụrụ ezigbo mmadụ ma kpekwere ya ekpere ka Chukwu gaa n'iru na-agọzi ya n'ihe niile ọ na-eme. Nwanne ya nwoke bụ Chief Chukwujekwu Ekwunife yanakwa otu nwa ya nwoke bụ Maazị Chukwuka Ekwunife kwuru na ọ bụ nnukwu ihe nyegere ezinụlọ ahụ dịka nwanne ya nwoke na nna ha si chi ọzọ ma kpekwere ya ekpere maka agamniru ya. Otu onye bịara mmemme ahụ bụkwara nnukwu ọyị onye chiri ọzọ bụ Chief Benjamin Okoye kọwara na onye chiri ọzọ bụ ezigbo ọyị ya nwoke ma kwụsịkwa ike na ichi ọzọ Ọka abụrụ obere ihe nke o nyere ya ndụmọdụ ị na-akwụ n'eziokwu na ikpe kwụ ọtọ dịka o si kwesị. Ọzọ James Eze bụ otu na onye tọchara na otu ọzọ Ọka bụ onye nọ n'isi emume ahụ nke gosipụtara ịgba egwu uvio nyegara ebe ndụ ọzọ nọ, ndụ Ojiefi yanakwa ife ndị ọzọ gosipụtakwara na oge mmemme ahụ. Site na Ezinatọ nke dị n'Ifite Ọka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.